ala na-azụ nwa chiadị n'izu n'Igbo dogwu Olisado na-enwegwo nọ na-ebechanụ Kenneth Nwaọbalị mụ anyị nke bụ nke anyị Igwedo bụ nne mụrụ na ndụ kemalụ asị na achọ onye dị n'izue n'ọga dị ndụ maka ndị ilo na-eme na nkịtị maka na chi nwata kwakwe na-emesịa n'oge ebute ike ụwa bụ n'ike ụmụ Igwe unu ekwelu ugo n'osi na cha dị mma ọ bụ na ife onye were ego ezoghị mụ biko kwanyelu ya ugwu maka na ọgaranya bụrụ na onye chọọ bụruo onye ọbụla chọziri ịbụ ọgaranya agwa onye keke ife lelu ji gadị n'afịa ọralụ ka ọgbaba keke nwụzi ya bụ na ebe onye gbadebelu tọọchị n'ọbụ ebe afụ ka ọ fụdebelu ụzọ nwanne m asị m ife onye nwere ego ezoghị m biko kwanyelu ya ugwu n'ego oyibo abụrụ mbe na-efe unu amalugo na mba dị efe efe ọgwụ egbenye fe onye nwere ego nne n'ụwa ọ sị na ọ bụ onye ọgwụ ego ajụjụ jụrụ nke onye na-alụ ụbịam ezoghị m ịgwọzila ọgwụ ụbịam ife onye Chimeleze biko nwụlialụ ya na ifeọma gị na ọ ga-abịa Kenneth Nwaọbalị m bụ odogwu ọmambala ji dị ebube mmiri na-ezolọra Igwedo na Nnamdị ala na-azụ nwa chiadị n'izu n'Igbo odogwu Kenneth Nwaọbalị m onye ọma Kenneth Nwaọbalị m onye ọma mmiri na-ezolọra Igwedo na Nnamdị ala na-azụ nwa chiadị n'izu n'Igbo dogwu asị na achọ onye dị n'izue Ifeama mme ya gbadị ilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya wee Chimeleze na ọ ga-abụ eze Ifeama mme ya nwanne m chiadị n'izue Ifeama mme ya onye dị n'izu na ọnwa ma egbu ya Ifeama mme ya onye dị n'izu na ọ na-atarọ na afụfụ Ifeama mme ya gbadị ilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya Kenneth Nwaọbalị m bịa ala na-azụ nwa mmiri ndị na-ezolọra ozugbo tem ọgọ otu na-eme ọgọ bịa onye ji mgbọrọgwụ agwọ ya na n'Igbo Igwedo onye eze Olisado na-enwe ego na-eyo ewere ya oyi n'ọma mbala ka nchekwa chiadị n'izu Kenneth Nwaọbalị m Igwedo bụ onye eze iwe onye nwere n'obodo ka o ji agba mba nkụ dị na mba na-enyelu mba nri unu amakwa na nke a bụ nke anyị Anambra niile ndị oyi n'Igbo landị nekwa chiadị n'izu obele Nwachukwu nyelu onyinye ama mgbọrọgwụ na mkpa avivia ka o ji karịsịa nke a bụ nke anyị onenu Chief Sir Kenneth chiadị n'izu ọbalụmụ mmiri na-ezolọra nke izizi na Nnamdị ala na-azụ nwa ala ọkwa ị na-azụ nwa ọgwa nwata abịazi ọhụlala onye ikem n'ime ifite Nnamdị obodogwu ike ngadi ilọfu oyi na ọma mbala CEO Doco Herbs West Africa Limited n'Igbo odogwu aka na-alụla anyị Dr. Igwedo Doco Cleanser Aba Mission ndị ọma chiadị n'izu n'Igbo kakwanụ ọkwa gị bụ CEO Technoba Nigeria Limited aka na-alụ Heritage Alcoholic Bitters Igwedo onye ọma anyị nwere Dr. Igwedo Heritage Aba Soap maka ndị ọkọtị
ọgwa maka ndị ọkọ vam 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 ọ bụrụgodu maka ndị ọkọ afọ ọnụ kedu maka ndị ọkọ azụ isi ọ bụzi ọkpụ isi eli ego iwọ heritage shop n'ige enwu kerekere kwedo onye eze odarụ Olisago onye nwe ego nọ n'ebeta ọkwa ịbụ CEO Prince Paradise Hotel and Suites n'Ọka CEO YouTube mobile phone n'Obodachi Managing Director Bricken Pharmaceutical Limited Odogwu ala na-azụ nwa n'ike m ifite na ndụ Odogwu melọra na ndụ bịa Igwedo onye mmemme ifi na-eme n'obu kakwa Odogwu mamla ji ni ebube keneli m lọlọ Igwedo Mrs. Chinelo Augustine Obalemu ezine m ụlọ bụ m bịa Oliakụ Igwedo ezine m ụlọ bụ m n'ịdị mma Ifemena Miss Chisom Augustine ezinwa Obalemu Ifemena Master Chimobi Patrick Obalemu Ifemena Miss Obianuju Christine Obalemu Ifemena Miss Oluebube Michel Obalemu Ifemena Miss Chizaramu Olivia Obalemu Ifemena Master Kenneth Chimelu Meze Obalemu Junior Ụmụ Igwedo nuna makasị Ifemenunu ka mụ na-agụ n'egwu Olisago onye nwe egwu na-ekene Ọbala Igwedo n'ọgaza Oyo Kenneth Nwabalimo onyoma Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'Ibodogwu Kenneth Nwabalimo onyoma Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'Ibodogwu asị na chonya dị n'izu Ifeama mme ya Gwadilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya wee chimeleke na ọ ga-abụ eze Ifeama mme ya nwanne m uche dị n'izu Ifeama mme ya chonya dị n'izu na ọnwa mmegbu ya Ifeama mme ya chonya dị n'izu na ọ na-atara na afụfụ nụ Ifeama mme ya Gwadilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya Kenneth Nwabalimo bịa ala na-azụ nwa Ifeama mme ya mmili niile zoro ọra Ifeama mme ya ozigbo tem ọgọ Ifeama mme ya otu na-eme ọgọ bịa onye ji mgbọrọgwụ agwọ ya na n'Igbo Ifeama mme ya Igwedo onye eze Ifeama mme ya Olisago onye nwe egwu ekene yo Ifeama mme ya Kenneth Nwabalimo ọmọgọ Kenneth Nwabalimo Igwedo ezọmọgọ bịao mmili niile ezo mmili biko zobe n'ịdị anyị mma ogbotogbo nwama mbala ji dị ebube Odogwu sisi yi na ndụ eje ezọmọgọ n'ibuka na-enu ụwa mmili na-ezolọra egwu ike anyị na-eti onye ọma asị m ife onye na-eme mali arụo na Kenneth bidoro na nwata zọba ndị mmadụ anyị wee mesịa gbọba gozi igbo ndụ Kenneth Nwabalimo mmiri niile zoro ọrụ anyị oji moto eme ọgọ n'ịga dị oju na-eme ọgọ nwonye ọma mbala ọkwụsị nke n'ezie nne na nna ya anyị kenezie nne na nna anyị kenezi ụmụnne anyị kenezi ụmụnne gị anyị kene ndị ọyị gị maka na afọ akwụ gị n'azụ
ịma na akwụdola eze n'oge chi echi one n'ụwa n'ọnwa emerọ mma n'ọnwụ na omezili ncha n'ọnwụ jeligbulu nna gị nụ Igwedo biko dibe n'igwe niile ejekọ n'ụzụ n'enu Let Chief Raphael Obigwe Obalomo A minute silent to let Chief Raphael Obigwe Obalomo Igwedo family si gị nọdụ mma anyị si ka mkpụrụ obi izulike na ndokwa ifemena momi nne mụrụ Kenneth Igwedo Obalomo Lolo Mrs. Anedu Obalomo ezi nne mụrụ Igwedo nne ka anyị na-ekele nne mụrụ ọmụmụ dalụkwa n'ụlọkọ nwa so nya nwe mma ife mekwa na ka anyị na-ekwu n'egwu anyị pelu n'ịgachi isi awọ nne n'ụwa ife mena Chief Dr. Sunday Awele ezigbo Obalomo senior lecturer n'Igade nnekwu onye nkụzi na University nke Nigeria na Nsụka ka ijelu kwechiri mekwa n'anya ka mụ na-akwụ n'egwu Igwedo obere nwanne isi mụ kene iyo nne n'ụwa ọyọ kpọba na Igwedo ka ọ bịa Kenneth Nwabalimo onyoma Igwedo bụ onye eze Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'ibodo kpọba na Igwedo ka ọ bịa Kenneth Nwabalimo odogbo mkpara jide ebube Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'ibodo asị na achọ onye dị n'izue Ifeama mme ya gbadilo na-agba n'ọbụ na nkete Ifeama mme ya onye chimeleze na ọ ga-abụ eze Ifeama mme ya nwanne m uche dị n'izue Ifeama mme ya onye dị n'izu na ọnwa ma egwu ya Ifeama mme ya onye dị n'izu na ọ na-atara na afụfụ nụ Ifeama mme ya gbadilo na-agba n'ọbụ na nkete Ifeama mme ya Kenneth Nwabalimo bịa ala na-azụ nwa mmiri mmiri ndị na-ezoro ọra ozigbo tem ọgọ otu na-eme ọgọ bịa onye ji mgbọrọgwụ akpọ ya na n'Igbo Igwedo onye eze sagole nwekwe kene yo Kenneth Nwabalimo si mụ kenezie ndị ọyị ya maka na ọyị lụlụ nọ n'ọbụzi nwanne unu ka mụ bụlụ egede ka njebezie na Nando ka nje kenezie ọyị gị Chief Donatus Nwajamma mmiri enwilo na Nando bịa distributor Dr. Igwedo Koko Kilisa na Anambra CEO Ajadonsu Pharmaceutical Company Limited CEO AAA Exclusive Hotel na Nyasabakon na-achụ Ajamma Igwedo si mụ kene iyo n'ụwa anyị ebula egede wee jebe ụkwụlụ abụọ gwe ọ bụ onye ka anyị na-achọ Chief Chinedu Nwadigwe n'Igwodogwu oke osisi nwonye ụkwụlụ abụọ gwe Imali Morocco Malaysia oke osisi adepu na nkịtị oke osisi Igwedo si mụ kene ifemena Chief Charles Nwigwe eze akwala na Nkwele Odogwu akwala nwonye Nkwele ezi n'aka Igwedo si mụ kene yo ifemena Chief Emeka nwunye alọ Bishop na Aguleri Odogwu Bishop nwonye Aguleri Igwedo si n'ọganele gị mmanụ Chief Chido
Chigozie Nwojibili Igwe Nidumota CEO Chidon Integrated Service Limited na Lagos State Kinacho Igwedo Simu Keneyi Bobani Igwedo Kobia Kenneth Nwabalimo Igwedo bụ onye eze Kenneth Nwabalimo Onyoma mmiri nezorora Igwedo na Nando ala na-azụ nwa chiadi n'izu n'ibodo Bobani Igwedo Kobia Kenneth Nwabalimo Odogbo Mambala Jide Ebube Kenneth Nwabalimo Onyoma mmiri nezorora Igwedo na Nando ala na-azụ nwa chiadi n'izu n'ibodo Ifemena Chifu Ifeanyi Udezue oke nwa n'ukwu wee nwe onye abụọ Igwedo na-ekeneyi Uchenna Kogulu Bili Iheli Ọba n'Ọkụzụ onyele mgbawa na South Africa Igwedo na-ekeneyi Chifu Chinedu Leonard Chidom Negade Iheli Ọba n'Ụmụleri Okebo Igwedo na-ekeneyi Chifu Chukwu Nosakukwe Ezonyima n'Ezi Owere bịa Igwe Bonshon Negade Igwedo na-ekeneyi Chief Vitus Nwabeze Igwe mmiri n'Ọkịja bịa Osisi ọma n'Ụmụọfụ Ọkịja Eze Chidebelu Wanụ n'Ụmụọba na Mma Kingdom Ebigi Odogwu Anụ nwere obi na South Africa Olisado nọ n'Ebecha Lord of Peace Friends Chairman Ihiala LAG South CEO Formax Investment Odogwu CEO Victorine Estate Properties CEO Vito Oil and Gas Pty Ọgwa na South Kinacho Eze Chidebelu n'Ụmụọba na Mma Igwedo Simu Keneyi Chifu Okechukwu Ebundụ bịa Alahaji Koma Obelechukwu na Dioka Negade Commodore International Limited onye ebe Osisi Hillary Chizoba Negade ala na-apụ ego n'Ụmụawolo Chairman Akwenwebe Resources Ebigi Odogwu Managing Director Majestic Cargo Global Limited Odogwu ala na-apụ ego Igwedo na-ekeneyi Chief Innocent Ọfọdụilebili Eselaguleri dalụkwa Eselu nnenu ego Nwaguleri otu Igwedo si gị bili Bobani Igwedo ka ọ bịa Kenneth Nwabalimo Onyoma Igwedo bụ onye eze Kenneth Nwabalimo Onyoma mmiri nezorora Igwedo na Nando ala na-azụ nwa chiadi n'izu n'ibodo Bobani Igwedo ka ọ bịa Kenneth Nwabalimo Odogbo Mambala Jide Ebube Kenneth Nwabalimo Onyoma mmiri nezorora Igwedo na Nando ala na-azụ nwa chiadi n'izu n'ibodo Injinia Austin Obi Akụpetu nwa nwa onye Obodogwu Igwedo na-ekeneyi Ifemena Onyeka Osita ego jọlụ na Nando ego jọlụ nwa onye Nando Negade ọkwa okwu ego ka anyị na-ekwu Igwedo na-ekeneyi Ifemena Chief
Tochukwu Okafodogwu mbuze na-adazi anyị mbuze niile emebe sọlị Tazuki na London n'onye ọma ebighi n'otu gbogbo Femele High Chief Tochukwu nwezi isi akụye nwata egwu odogwu nwa onye agụrụ nwa agụ ọgbata ozu ọra na Lọ Kingdom onye ọma nwanne dị na mba n'iwolo ojega gba ọgụ na n'ibo Managing Director Emako Agencies Nigeria Limited odogwu Managing Director Ultimate MJ Nigeria Limited odogwu Managing Director Edumako Resources Service Nigeria Limited ndị ọma Igwedo Nekene Ifemena Chief Joseph Nnamundi Onwuzulike Ichelego na Guleri Bodogwu CEO Nnamundi Devoted West Africa Limited, the maker of Devoted bottled water and juice. Ichele nwanya Guleri Igwedo na Nando Simukene Ifeanyi Okafobili Imalu Udeje Kego na Nsugbe Udeje Kogo nwonye Nsugbe ọrụla Odogwu Igwedo na-ekene Ọbali Igwedo ka ọ bịa Kenneth Nwabalimo onyoma Igwedo bụ onye eze Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'Ibodogwu Kenneth Nwabalimo onyoma Kenneth Nwabalimo onyoma mmiri na-ezoro ọra Igwedo na Nando ala na-azụ nwa chiadị n'izu n'Ibodogwu asị na chọnya dị n'izue Ifeama mme ya Gwadilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya wee chimeleze na ọ ga-abụ eze Ifeama mme ya nwanne m cheri n'izue Ifeama mme ya chọnya dị n'izu na ọma mma egwu ya Ifeama mme ya chọnya dị n'izu na ọ na-atarọ na afụfụ nụ Ifeama mme ya Gwadilo na-agba n'ọbụ na nkịtị Ifeama mme ya n'ike Kenneth Nwabalimo bịa ala na-azụ nwa Ifeama mme ya mbilimili ndị na-ezoro ọra Ifeama mme ya n'ike ozugbo na-eme ọgọ Ifeama mme ya n'ike otu na-eme ọgọ bịa onye ji mgbọrọgwụ agwọ ya na n'Igbo Ifeama mme ya n'ike Igwedo onye eze Ifeama mme ya n'ike Isagoro enweta eke n'elu Ifeama mme ya n'ike